Nekwanụ mgbe Jesco Oil nata na Ekwulọbịa be nna ya, nke bụ na ndị Ekwulọbịa nupụtalụ n'igwe wee na-ekene Chineke dịka ndị ntọrị mmadụ si wee hapụrụ fa nwanne fa nwoke. Ya bụ ife abụrụkwa obere ife. Ọkwa ma ndị Reverend Fada ma ndị bishọp unu ya abịa ka unu were anya unu wee fụ ka ya bụ ife si wee mee na onye unu na-afụ n'ife onyonyo anụnwa bụ onye a na-akpọ Chief Sir Joseph Eze Okafọ, onye nke eji Ezeudo wee marụ, ma bụrụkwa CEO Jesco Oil, CEO Jesco Group, nke emee ka anyị mata na free station ọbụla efulu ede Jesco Oil na ọnya bụ nwoke nwekwana ya bụ free station na o nwekwalụ company ebe a na-alụgasị ma mmanụ ma injin oyiri na ndị otu ya gasị. Onye nke nwa ya nwoke bụkwa na Ujo Wizaza, nke unu na-afụ n'ihu akwụkwọ Fana Obi Kubana. A na-akọwakwa na nwa ya nwoke batakwara ego nke emekwana ka ndị mmadụ mata n'olu na 4th of August 2026. Onye nke bụkwa na Jesco Oil wee jee n'Ifite Ọka na mountain nke o jebe ebele wee ruo ebe ahụ ndị ntọrị mmadụ wee tọrọ ya na Reverend Sister na-akọwa na ọ gwara ndị ọrụ agha ya, ndị ọrụ nche ya na fachelu n'ilo ka ọ gbago enu jee kpee ekpele. Okpecha ekpele pụtazie ka fa naba. Unu fụ dịka egbe ndị ọrụ nche ya na-agba ebe a ọ bụ okwu obere egbe na-atịzi ebezi ka fa dewere egbe niile a mbọtị atọjezi ọgafa. Egbe fa na-agbanye enu ebe a ọkwa katakom ekpuchinata m ka fa ti wee na-agbanye ya bụ egbe enu maka ndị nwe iwe akwụkwọ anụnwa, maka na ndị Ekwulọbịa jupụtara n'igwe ka Gratia wee na-enwe aṅụrị ka papa fa si wee nata nnọọ n'udo na ọṅụ. Nke anyị fụzikwanụ n'ihu akwụkwọ na-agwala anyị na ndị ntọrị mmadụ atọrụgo nwoke mmadụ, wee fụkwa ebe a gwara anyị na ndị ntọrị ahapụgokwa nwoke mmadụ. Unu nezikwa anya unu ya afụ ya n'ụlọ bie na Ekwulọbịa ebe ndị Ekwulọbịa bịara wee na-ekene ya ka o si wee napụta n'aka ndị ntọrị mmadụ. Unu mana mgbe a gwara anyị na-ahapụghị ya dịka ndị uwe ojii nke Anambra steeti bụkwa n'ọnụ na-ekwuchitere ndị uwe ojii bụ SP Tochukwu Ikenga mee ka ndị mmadụ mata na dịka ahapụgoro Jesco Oil na fa na-eme nnyocha na nzacha ka fa mara ebe mmiri si wee bịa n'opi ụgbọgụrụ, wee na-ayọkwa ndị mmadụ na ọ bụrụ na onwe ka ihe esi wee nyere fa aka ka e wee chọta ndị ntọrị mmadụ anụnwa toje Jesco Oil na gubiko na gunye aka ka ejidefa na ama akwụkwọ onye ọya agba echi niile. Nke anyị fụkwanụrụ ezinụlọ be Jesco Oil ka fa depụtalụ mgbe ha hapụchalụ papa fa wee na-akọwa na fa nụrụ lumo na-afịa n'ihu akwụkwọ dịka otu nwaanyị nwa bụ Blessing wee pụta sị na fa enweghị ego na fa ji bankị 40 bilion na ọ bụrụzikwa na iberivu n'ife nya bụ nwata nwaanyị na-ekwu na nya bụ atịrị ya na-akụ na nke ahụ gbasatara ụnụ na enwerokwa mgbe fa ji bankị ụgwọ, na enwerokwa onye fa ji ụgwọ, na enwerokwa onye ọ na-etelefa na fa na nya bụ atịrị na fa amakwa ebe nke ahụ ti wee pụta. Unu nezikwa anya n'ihu akwụkwọ unu ya afụzikwa nwoke mmadụ fụ ndị Reverend Fada na ndị bishọp ka fa jupụta n'igwe na Gratia wee bịa ikene ya bụ nwoke dịka Chineke si wee buchi ya tie azụ n'aka ndị ntọrị mmadụ. Ndị mmadụ nọzi wee na-ajụ n'ihu akwụkwọ ọ na-abụzi na-enyelu ndị ntọrị mmadụ nwa 1.5 bilion nwa ka 1.4 bilion nwa. Unu mana ọ na bilion ka ọ na-adazi. Unu makwa na-atị na ndị ntọrị Igbo ụzọ wee tị na-enyefa 700 million n'ọkatazieti na 1.5 bilion ka 4 bilion nwa. Ụfọdụ na-ajụ enyelufa nyaba ego ka ọ na-enyefa nyaba ego, ebe ụfọdụ na-atị ọ na-abụ na ebe ndị uwe ojii na-atị ndị mmadụ nyelufa aka ka e wee jide ndị ntọrị mmadụ. Dama isi na ọ bụghị ndị uwe ojii rụrụ ọrụ fa jee kpọpụta nwoke mmadụ ebe ọ nọ na-aya enyenụ ndị ntọrị mmadụ ego wee hapụ nwoke. Alejedirio ifefa dekwa na kọmentị ka nna akọrọ ụnụ na ndị ọrụ uwe ojii gwakwara ụnụ na ọ bụrụ na inwe ka ihe esi nyefe ya infọmeshọn ka eji ejidefa bụ ndị ntọrị mmadụ ka inyefa. Nke bụzi na ndị mmadụ na-ekwu dama isi na ọ bụghị ndị uwe ojii rụrụ ọrụ fa wee jee kpọpụta nwoke mmadụ n'aka ndị ntọrị, nọ na ndị ntọrị nata na ego wee hapụ nwoke mmadụ. A na-ekenekwa Chineke na ọ dorokwa izi ka fa hapụrụ nwoke mmadụ. Unu makwa na ọhụ mmadụ ncha na-eje ebe ahụ. Ụfọdụ ndị befa ya enyechakwa ego ma tie afọ na onye nwa, ụfọdụ enye ego afụkwa onye nwa, na onye banyekwa n'aka ndị ntọrị mmadụ n'ọkwa agba ekpeluchi ka ọ bụ. Ekene dịkwara Chukwu ka fa hapụ nwoke mmadụ na nwoke mmadụ eji ọfọ ụgwọ. Unu afụgokwa ya na nwoke dịkwa healthy n'ike na ọbara Jizọs na ọ na-enwekwa aṅụrị. Unu ya afụ ka anya bụ ife ti wee gaa. The moment Nwa Chinemela arrived in his residence at Ekwulọbịa with so much joy.
The arrival of two bishops, Cardinal Opaleke. Thank God, thank God. Hey, I don't remember. I finished it. Good afternoon, sir.